onyonyo nke ụbọchị tata anyị na-ekwu na-asị na ihe ọma ka a na-eṅomi eṅomi, ihe ọjọọ adịrọ mma iṅomi eṅomi. O wee bụrụ ya ihe nji wee bịa n'ihu akwụkwọ a n'ụbọchị tata bụ ịkọwata ọtụtụ ihe dị mkpa n'etiti alụmdi na nwunye nke kwesịrị ị na-eṅomi na nke na-adịghị mma ka a na-eṅomi. Tutu m gaa n'iru, achọrọ m ka ị mata na alụmdi na nwunye abụghị ihe a na-ama aka, anara ama aka n'ime ya maka ndị agbara ọfụ na-abanye n'ije alụmdi na nwunye ya na ndị nọkwazi na alụmdi na nwunye mebi dịka ha nọtego aka mana ha aghọtachabere ka o si wee dị na ka o si kwesị ịdị na alụmdi na nwunye. I were alụmdi na nwunye gị ị na-atụnyere nke onye ọzọ, ọ gaghị adaba. O wee bụrụ ya ụmụ nwaanyị ibe m, gị nwoke na-ene n'ihe onyonyo anụnwa, gị nwaanyị na-ene n'ihe onyonyo anụnwa, chọpụta ihe na-adị mma ọ chọpụta otu ọ ga-esi dịrị gị mma n'ezinụlọ gị. Ịchọpụta ya isikwa otu ahụ wee wube ezinụlọ gị, maka na ọ bụrụ iwu na ezinụlọ Okeke ga-adị ka ezinụlọ Okafọ. Ezinụlọ Okafọ agaghị adịkwanụ ka ezinụlọ Okonkwo, nke ezinụlọ Okonkwo ya dị ka nke Okorie. O wee bụrụ ya ihe anyị na-ekwu okwu ya bụ ihe ga-enye nkwado na agamniru n'udo n'ezinụlọ. Gịnị bụ ihe ahụ? Otu nwaanyị na ka anya na di ya na-enwe okwu, mgbe ọ bịa kọsara m si ya kedu ihe na-ese. O wee sị m na ya na di ya na ọkwa ka ebuje ụmụaka akwụkwọ, ebuje ha ụmụaka akwụkwọ na mmiri na-ezo. Ya wee kwadosie efu ụmụ ya akwụkwọ, ya wee si di ya buje ụmụ ya akwụkwọ. Di ya wee sị ya na ike adịrị ya na ụra na-atọ ya buje ụmụazị akwụkwọ. Ya wee bido wee babara ya mba wee sị ya nwasiri nri ụmụazị, ya nwa kwadoro ụmụazị akwụkwọ si nsị anya na-eme ihe ndị a n'idina na akwa na-arara ụra. Oru kịta mmiri na-ezo, ya sị gị buje ụmụazị akwụkwọ, isi ya buje ụmụazị akwụkwọ. Ya wee babazie otu o bidoro mba di ya bido ha na-aba wee baba mba wee gabara na nke na-etiri aka n'ahụ. Amara m nwaanyị ahụ ikpe wee sị ya o kwesịghị ihe a bụ ihe ihe ji nwayọ wee kọwatarị. O wee kọwara m ọtụtụ ndị nyama ndị di ha na-ebuje ụmụ ha akwụkwọ. Ebe a bụ ebe m gbadoro ụkwụ wee na-ekwu okwu n'ihe onyonyo anụ. Hapụ maka na ifuru na onye nke a na-ebuje ụmụ ya, onye nke a na-ebuje ụmụ ya, onye nke a na-ebuje ụmụ ya. Alụmdi na nwunye abụrụ ihe a na-eme ama aka, anaghị asọ mpi. Ọ bụrụ ihe ịsọ mpi, ichekie ma ọ bụ ịtụle ịmụọ di gị mụọ nwunye gị, ị mara ụdị mmadụ ọ bụ, ị marakwazi aka ihe eji wee sie. Nsị a na-ekara iji nwayọọ kọwatarị ya si ya na-ekwenụ kemgbe a na-eme ihe akwa na ha na akwa na-arara ụra mma mesi ihe ndị a. Ịkọkwarị ya na okwu dị nro na-eme ka ọnụma jụọ oyi. O wee bụrụ ya ụmụ nwaanyị na ụmụ nwoke, o nwere onye okwu asọ. Achọrọ m ka ị mara ihe na-adaba n'ezinụlọ gị. Imere ya maka na onye nke a na-eme, maka na onye nke a na-eme, mara nke dị mma ga-eme ka ezinụlọ gị bụrụ ezinụlọ kwụsiri ike, ka ezinụlọ gị bụrụ ezinụlọ udo na-adị. Unu na-eme ụmụaka a na-eṅomifu na-eṅomi unu, ezinụlọ a na-aga n'ihu. So n'okwu m n'ụbọchị tata bụ mara ihe dabaranyere n'ezinụlọ gị. Hapụ nke ị na-afụ n'ezi, ejina nke ifuru n'ezi wee gwa di gị ma ọ gwa nwunye gị na o si na-adịbe onye ọzọ. Mara nke dị mma na be gị, mara nke kwesịrị gị, mee nke ahụ. So anara ama aka n'ije ezinụlọ. Onye nwa bụ ihe m bịara ikwu n'ụbọchị tata. Ọ ka bụkwa nwanne gị nwaanyị Mamandigbo. Sonyere peji a.